enwere so many content creators a na-agwa ndị mmadụ eziokwu. Enwere so many content creators. Somebody bịara my page on Sunday were ekwu ka one guy dị very influential na TikTok, na TikTok na Instagram. She were make the ha almost 4,000 euro na school na Spain. They go afro, way afro. The guy block everybody. So anyway, so many influential TikTokers. I be her page, they move to Sweden for free and be paid 10,000 euro for moving. If you want, contact me and your number. Because now how you go page, and we go thousands of followers, how you go influential, people will tend to believe in on a patara. So when I get on the street, now for the reality, na window, now for na bondi man noboda. People don't tell because I ain't want followers. I ain't want that followers. I ain't want that. And people forgetting the fact that your followers today, you can pay money and build your page. Yotago. Mana ndane dika. So the problem this crusade that in a preach. The reason why it's not getting many fruit. I can more bigger influencers. Those products to people and people keep subscribing to it. Somebody get me somebody get you online, try admission, without admission, who go come everything with visa. Somebody not but okay, maybe for. When you keep telling people that you can do this thing yourself, somebody not singing na hotel game map, singing one hero how Ukraine na Lithuania, only very close, or cross or a bad year. Somebody na working this thing, I got idea. Man, because all the influential, you tend to believe this person more than the wish you believe who only na was the reality. Eweke na otakita na okwu ibi Israel now. Oto ana Israel Iran na gba ihe a na-agba na. Eweke pụta na na-ekwu reality na gị lekwe na Israel si abịa bịakwa na for now. Na eweka ile issue dere. Somebody apụta sị gị na apụ ihe a na ihe oru the side o side ọ na-eru na sapụ ndị a na-akọ ihe a o discourage gị. Na ewe side ọ na-eru dị self na ihe a na news ka ị na-afụ ya. No na reality. Onwe he na-eme na Middle East na everywhere the safe. Ndị mmadụ nọ dị na-eme ha na-eme nwanne gị iti ishi ewegide dị ga-eti ezi ishi na ewezi na airport dị ka agbara elu gbatuo gị. So these are the things mana ọ gị nwa ama anyị na-ekwu ya people onwe ndị ga-asị gị na apụ datin na agent ya gwa n'ụzọ na-aga na-enwe ozi ya agba na-aga ịbata Israel ifuru ya. So these are the realities. Or somebody by my live program today mgbe m nọ mere brief ọ sị m na onye kwe mmadụ ego onye bi Canada ka o mere ya visa Canada nsị ya nwanne ka visa emere gị osle rejected the visa nsị ya gwa ka visa mere apply for ọ ma ha the visa o mere apply for onye nyere gị 3 million deposit nsị ya nwanne ka Canada ị na-aga na ka ebe capital ya dị ọ mara nsị ya ngwa kpọrọ m city na Canada o nwe anyone ọma nsị ya nwanne ebe ka nọ ọsọmọ nọ Dubai ọrụ ka ọ na-arụ na Dubai ọrụ ka ọ na-arụ nsi amane nwa ha na-akpọ opue ya sị ọma nsi amane nwa Canada ka Canada dị ọsọ mọrọ nsi nwanne nwere ezigbo nso. So these are the facts, these are the things. So all are difficult, so we keep doing our best na-push the crusade na-emekwa ihe anyị ga-eme. Ọwụrụ na update nwe today na enwere m form pụọ na bai nwanne mbata obodo a o we ka nshi ga nọrọ aga ma nọ the way nshi nọrọ. Yes. Ọwụrụ update market today and update na-enye ndị mmadụ. Then with them this update, before she na buy poor. My guy, to be honest with you, our level today. I got me be easy. Because I ain't wanted those updates. But as a year, one maybe waka. It is here unfortunate easy. Meet is here the wrong people easy batarazi. It was the worst problem. Yes. Because the most important thing over you will only receive and only taking if o imiti handy ọ dị ka na anyị na-aga Spain na ịma Spain tiri eti ịba Spain imiti ndị na-achọghị ihe bara onwe uru na Spain nwanne ịba na line ha. Ịga Italy miti ndị a na-aga na shop na-ayọgara ayọ nwanne ịba na line ha. Mana o nwekwe guys nọkwa n'obodo ndị a na-emekwe ihe ego na-emekwe things na-ego na-apụta na mana ọ depend onye imiti ka update ị nwetakwana ka ego nwanne ka update ị na-achọ ịghọta ihe na-ekwu ka update. So these are the things people need ịma. So that is why we try to give them the reality. Or just in with the visa. Shina buy poor. Ebi naga. What are you going to do? How do you sustain? How do you settle your life? Always you kuna at last you got stand there. Man, again only route that easier. Only get advice. Give my obodi gaga. Man obodi ne kweshi higa. Man ebi ge tisi.
mana ebe na-ekwesịghị iti isi. These are the things I na-try page. Most of ndị mere mistake a na-agbuo ndị bịara before. Some of them chọrọ ka gị nwa bịara ọfụrụ ka emekwe the same mistake. That is why they will not give you update. Somebody chọrọ ka ịbata obodo oyibo ka i were akwụkwọ itiri nyere gị wee gaa na Switzerland na-arụ ọrụ ọ ga na-azụ anya ntụ ka ejido gị die tụla gị baa the person na-ekpere gị mana gị nwa amarọ ọ na-asị gị na gị gara ịgawa Swiss ọrụ dị na Swiss na-akwụ ezigbo ụgwọ ọ makwa na akwụkwọ iji agaghị arụ ọrụ na Swiss ọ makwa na akwụkwọ iji ndị were aba Swiss rụọ ọrụ ekejido gị na iwe ike ịla bongo ọ makwa mana ọgba ngwa gị eziokwu gị nwa na onwe gị na ịgbakọ ime exchange rate nke ego ole Swiss franc n'otu naira ọ baa gị n'isi nwanne ibere akpa gawa Swiss ịnọta ebe ị na-arụzi black ọrụ eke akpara gị aka otu nọ mụtara Mohammed ebe ebido si na akọwakwa gị ihe ọfụma mana ka ekwe onye ị jụrụ mgbe ị batara bụrụ iwu ọfụrụ nwanne